ọbịamụna akabamụ n'ụwa n'ọma ọbịamụ n'uche kwemụ n'ọnụ n'ọma ọbịamụna akabamụ n'ụwa n'ọma ego mụ dị ka mmiri oyi ekutere mụ ndụmọdụ obodo ndị bi ụwa mụ mle ọdọ onye ma mgbe nkele ya wee mụọ ya n'elu ọ dịghị onye ma mgbe ọ gara ụwa nna ma onye nwere ndidi onwe ebe ọ na-achọ ya mmeka mejijeri na taa wee gụbanụ ya ala ịna-apụ mmadụ mmadụ wee jebe welukene n'oge mmadụ wee chebe ụwa ihe na-echọrọ nne n'ụwa ka ọ ga-enwe onye were obi mmadụ na edele ya mma ahịa obi were obi mmadụ were onye eze ụwa ahịa obi were obi mmadụ were onye eze ụwa obi ka ihe ụmụ ibe ndị ọdịnala ekene ụnụ ụmụ ibe anyị ekene ụnụ anyị si udo dịrị ụnụ n'ụbọchị taa anyị nwago ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru ndị ndozi ọdịnala Igbo anyị nwago ndị ndozi ọdịnala Igbo ụmụ ibe anyị si na anyị ga-eme ọdịnala Igbo nke aha ndị Igbo gbara ọsọ ọ bụrụkwa ihe eji ama atụ anyị ga-eme ya maka na ọ bụ ndị rụrụ Nokia telefon rụkwara Samsung ndị rụrụ Nokia rụrụ Samsung rụkwa iPhone rụkwa Apple ihe ahụ a na-agbara ọsọ ọ bụ ya ka anyị ga-emekwazie ọ bụrụ ihe eji ama atụ ụmụ ibe ụwa ihe m ji wee tinyere ụlọ egwu a ihe m ji wee tinyere ụlọ egwu a ihe m ji wee tinyere ụlọ egwu a o nwere ihe m ji wee tinyere ụlọ egwu a ụmụ ibe enwere ihe m ji wee tinyere ụlọ egwu a ka ụlọ gee ya maka na ihe m ji wee tinye egwu a bụ na ndị be anyị aghọtaghọzi ozi nna nna anyị haziri anyị ha aghọtaghọzi ozi nna nna anyị haziri anyị maka gịnị maka na anyị soroziri ihe nwa bekee na-eme anyị chefuzie na nwa bekee 1885 nwa bekee mere mitin mesia mitin wee kee a company na-arụrụ ha ọrụ ihe ọ bụ na ụnụ ma n'ụwa bụ school education all to create workers in the factory ụmụ ibe from A to Z ma gị ma onye ọbụla is to work in the factory. Ị na-arụ kọmputa eji arụ ọrụ na factory. Ị na-arụ injin eji arụ ọrụ na factory. Ị bụ lọya na-ama ikpe na factory. Ị bụ dọkịta na-agwọ ndị ọrịa na-arụ na factory. So this is commerce. It's all about commercial. 25th December ogede ọ bụghị maka Jesus. All for buying and selling is commercial. All the whole feast nọ na west from A to Z is commercial ụmụ ibe. Ọ bụrụ na ị mara ya taa go and learn it. Ihe mere ị naghị emewe ọfụma because you don't master the game. It's a game. There is no life. It's all about illusion and matrix. Create your own. Don't complain. Ndị Africa na-ebusi onwe ha na company created by West. Ndị Africa na-ebusi onwe ha na company, somebody's company. Why eji enye gị ihe a na-akpọ IMF? Why eji nye gị ihe a na-akpọ IMF? Gịnị bụ IMF? Ndị mmadụ amaghị ihe IMF ebiri ego. Jee jụọ your country ka ebe o si eweta ego ji finance project. Jụgodo obodo unu, ndị Africa niile jụọ obodo unu kedu ebe ha si eweta ego aja finance ja project. Ọ na-esiri ebe a
ụmụ ibe ndị isi ojii ịma na a na-ekwu ihe a dịka sọsọ ọdịnala ga-agwa ụnụ maka na ọdịnala ma ihe a na-agwa ụnụ adị ebe a nke ọdịnala gbadoro aka that 12 months of ọdịnala osofi ga magwa ụnụ mma elikiri one secret ụnụ ama ihe bụ ilo mmụọ ọrụ ilo mmụọ bụ Halloween. Ilo mmụọ is Halloween. Sọwa ka mma agwazi ụnụ ya ma agwazi ụnụ ndị ọzọ maka ọ na-eme na akọpụrụ ya. Ihe a bụ nna ụnụ hapụrụ ụnụ master plan. Nna gị hapụrụ gị master plan to generate economy to be somebody in your life. Ịrapụ ya. Ilo mmụọ is Halloween, nothing more, nothing else. Ụmụ ibe ọnyanwa ka ọ bụ ihe niile ịfụ na that western education, western religion, ihe niile is copied from you, but all because of na na-akọwara gị na ha aghọta ihe a na-akọ. O nwere country in Africa, o nwere country in short, there is no thing like country, is all about commerce. Somebody created the commerce. What is ihe anyị ifụ na west ba ọ gwa gị ifụ na Africa, but ihe mere na Africa amasịtabeghị the game. That's why they are suffering. Enwere ihe dị ka poverty, enwere ihe ahụ propaganda to bring a race down, to bring a people down. That is poverty propaganda. All those things in na TV is made for propaganda, nothing more, nothing else. Enwere ihe ọ. All those things in na-afụcha bụ illusion of reality. They does not exist. Onye nọkọta n'oje na Hollywood send the missile pia obu na TV pụta ya jikwe test ya missile ya jikwe eme nke a na-asọ ya ebe a na-agbalịta mmadụ obigo n'eria mmadụ obigo na n'eria ojeje na ya ada ome ọpụtasị ya jere n'ọnwa o mechaa something na Hollywood ọpụta ti na CNN anyị si n'ọnwa wee bata rocket anyị si n'ọnwa bata kịta ndị mmadụ a na-eti ndị Afrịka a na-eti hey nwa bekee hey nwa bekee orugo mgbe anyị ga-abata na the game orugo mgbe ndị isi ojii ga-abata na this game play the game with them. All media propaganda, media war ka anọ is a media war. Mana ndị Igbo amarọ, ndị Igbo nwere media, ndị Igbo nwere media oru ebe ahụ na-akọ nonsense, ọ na-agụ news eji eme gị news movie ị na-afụ na pancake ị na-afụ na ndị na-efugo onye buru ibu na-agụ news before ifugo nwaanyị buru ibu na-agụ news na west ifugo abansị na-agụ news na west before have you ever seen? So nwere onye buru ibu na west enwere abansị na west. Kedu ihe mere abansị na-agụ news? Ndị na-art movie na art film na west mmadụ onye ka ịgba buru ibu na art film na west buru ibu ọ bụ sọsọ film nke amụ film nke egwuregwu nke a na-achị ọchị ka ị ga-afụ ha dị why o ji wee bụrụ ndị tara ahụ a na-propagate image na-agwa ụnụ how you should look like, how you should behave, how you should dress. Ndị mmadụ amaha na ya bụ ekem western people na-sell their ideology through this media, through this television and everything. Anya na-akọpụ na-ezuzugharị ịgwazie ndị be anyị lukat na-ekwu ihe a ga-eme rapụ na ihe niile ahụ na-ekwu ọ bụrụ ebe a ga ndị ọdịnala na-eje enwere ebe ndị ọdịnala na-eje iche. That image of Igbo anyị nwere ndị Igbo nwere information ihe need to commercialize this information. Ndị bụ na-ata n'ebe afụfụ your people are suffering because of ignorance. Ị nwere everything, ị nwere ihe niile, you are loaded and padded. Ndị Igbo loaded and padded nwee an fertile land epicenter ịkọgodi mmadụ n'ala Igbo oge etu ịkọ mmadụ n'ala Igbo oge etu because of epicenter, the center of meridian, center of universe. Ịkọ mmadụ ibe ahụ oge etu the best weather on earth. Go and Google it. Ndị ọdịnala bere ebe for nonsense. Go and Google, go and do your own research. The epicenter bụ ala Igbo. Ọ bụghị because na akakọziri anyị isi anyị na 5 states only 5 states asịzie na ebe a Igbo land asị ka ọ bụ ma Mozambique mee ha niile but anyway nke ahụ abụrụ our problem. Igbo is all about sentimental attach. Those who sentimentally attach to the ideology, to the doctrine, on ndị aka mma bụ ndị Igbo. Onye ọbụla dị sentimentally attached to the doctrine of ndị ozi ọdịnala na-create, those people will take them anywhere we go. Ani Igbo philosophy is a commercialization of Ani Igbo. Ọ bụ ihe anyị nọ. Ị gara Lagos because of commerce. Ị gara Abuja is because of commerce. Ị gbara Christmas because of commerce. Ị gbara Easter because of commerce. Ihe niile na-eme n'ụwa is all about exchange. Exchange, that is it. But because we don't master it, that's why you see up poverty in Africa. Ọ bụ na ndị adịrọ ndị dị ebe ahụ, then why are you hungry? Because you don't understand the game. You got to know the game. Ọ bụrụ na ya tọrọ ha n'Igbo to a commercial zone, ndị Igbo niile ga-apụ from Igbo. Igbo will become irrelevant. Everybody will desert it.
and that is the game. Ndị kara nka fọzi ya, ndị kara nka anwụ, young boys anyị ebigharịba aka atụkpụsi ha na nka, onye ọbụla ndị prison aga, ndị kara nka anwụ, ana Igbo egherezi ohe werezie na Igbo na isi ọla bụ akọmasị ụmụ ibe hapụrụ nonsense. That is 13 months at least ka anyị were goro 12 n'ime 12 months aha from that 13 Igbo months calendar. Anyị ga all of them, all those one dị important from 24th to 31st of December. Anyị nwere largest feast on Igbo land next year ka ọ na-ebido. Next year ka ọ na-ebido mba na ha ma ekwuzi nke ebe maka anyị mara ndị a na-arụ ha. So next year ụmụ ibe ndị ọdịnala kwadoro akwado ma educational system ma commercialization ma culture omenanị ọdịnala iwu ala ntọala commercialization no more poverty na Igbo land. Rapụ na ihe gọọmenti ahụ ọ bụrụ ya na-achị gọọmenti ahụ ya na-enyere mmadụ aka. Unu ga-create go the ideology, create the concept first. You create the concept na drive onwe concept to drive itself. Ndị mmadụ na ebere ebe competition nke ndị bụ eme ọdịnala nke ndị bụ omenala ọ bụrụ ihe anyị bịara anyị abịa ma nke ndị na-eme ọfụma ndị na-eme ọjọọ. No, we want to sell the Igbo to the people, let them buy it. Ha go Igbo, buy Igbo, live Igbo, goro Igbo culture, goro Igbo ideology, goro Igbo food, buy Igbo, celebrate Igbo, then Igbo we begin to generate economy for ourselves. Ndị be anyị eribe n'eriju afọ, ndị be anyị eribe nri na-eriju afọ, ana Igbo adị interested. Dangote be na ana Igbo dari ego ya, we don't care. Come Igbo land and chop your money. Ndị mmadụ abịa na ana Igbo rie ego, ana Igbo a na-ekwo ekwo. Ọ bụghị nke asọ Disemba ana Krismas na 29 31st a na-agba onye ọbụla na-agba ana Krismas 29 31st onye ọbụla agbapụsie. Ọhịa anyị pụtara ụwa ụmụ Igbo, ọhịa ka anyị ọhụụ na culture Igbo adịghị attractive, ọ dịghị attractive, enwere any benefit nwanne na-akọrọ onwe. If there is no benefit attached to your culture, you can never get any customer. Ụmụ Igbo, it's all about customer. Nobody will come to you, nobody will follow you, nobody will like you. Because no benefit. Can you hear that? You want me to be Igbo? For what? Why should I be Igbo? Mbụloke abụrụ Igbo kara ihe nye m nne. Igbo ga-enye m nne. Ọ ga-atụrụ m nwaasị na akwụkwọ, ọ ya kwụrụ m ụgwọ ụlọ. Ọ gwa ihe ndị Igbo na-asị nwanne ọ na-enye m nne, na-asị aka isi bakpọrọ enye m nne. Ị na-anụ ihe. Ị na-afụ ya ụmụ Igbo. Ọnya nwada. So we have to commercialize our ideology. Concept of ndozi ọdịnala is the commercialization of Igbo ideology. Our culture gana eselu. Ndị ọcha ga-egoro culture anyị, ndị Yoruba egoro culture anyị, ndị Hausa egoro culture anyị, because there is concept of nature. They will learn something if they study Igbo, the master science of nature. If you study Igbo language, master the science, someone interested. Ọ bụrụ na ọ bụrụ ya ka ihe ọ na-asụrụ Igbo, kedu ihe na-asụrụ Igbo? Nsụ oyibo mmụta sayensị, ndekwa asụọ oyibo. Nsụ oyibo mmụta ihe, asụọ oyibo. If I study in English, I will learn. Why can't I speak English? In Africa today, was in Africa, onye ọbụla na-asụ oyibo bụ onye dị intelligent. Ka esi enwe intelligent in Africa today bụ onye na-asụ oyibo. Don't you know that? Ndị a bụ ndị ma ihe. They are people, they are smart, clever. They are not crazy like we. Ha adịghị lazy like us. Ị na-agba ndị be anyị something sentiment emotion na-akụgịrị. Culture is all about commerce, ụmụ ibe. That is why they put that C. It's about council. It's about country. All of them go with C. It's about currency, exchange, currency, exchange, make exchange. So your culture is lazy and dull. Nobody will like it, and nobody. Even your children will leave it because onye ọbụla, that is life. Don't lie to yourself. Ihe dị mma na anya gbara akwụkwọ, ahịa dị mma na-ere onwe ya ụmụ ibe, ahịa dị mma na-ere onwe ya. Don't force, you can never force anybody to be Igbo. You can never force anybody to go Igbo land. Nobody will go. Don't waste your time. Unless there was something they interested there. If there is something interested, the people will go. Don't worry yourself. Ndị mmadụ na-achọ ebe ihe ọma na-eme. Onye ọbụla na-agba eje South Africa. Onye ọbụla ha ndị Igbo, gwa ndị Igbo na enwere mmanya na-aga ahịa na onye ọbụla atụba dị mmanya. Gwa ndị Igbo na enwere mmanya na-aga ahịa, onye ọbụla atụba dị mmanya. Onwe moto ịtụ ahịa ga ahịa retego. Your friend, ịgwa ha na-enere ahịa gbuo ozu. Nwanne onye ọbụla atụba dị ahịa. Onye ọbụla atụba dị ahịa gbuo gbogbo. Onwe onye na-achọghị ihe ọma n'ụwa nwanne. Ichi ijide ọkụkọ tụpụrụ ya ọka. Ichi ijide ọkụkọ nwa tụpụrụ ọkụkọ ka ejide. So if you want to get ndị Igbo, commercialize Igbo land. You commercialize Igbo land, you get them, all of them from A to Z. If you commercialize Igbo culture,
ifu ndị Igbo si n'ụka pụta daa omenala ha niile from A to Z ọ were Baịbụl ya zoo n'okpuru bed sef ọ mebe ihe a na ya ha ebu ime ahịa bikọ nji Baịbụl ozuo ọsịbịa mma Nkechi ị nwekwara ma ji Baịbụl asọ m n'azụ a sị na onye ji Baịbụl anaghị ebu ya ahịa ịnụbeghị na onye ji Baịbụl ji ebe ahụ anaghị ya akwa anaghị ebunye nri anaghị ebu ihe food mma Nkechi jiri nwayọ were Baịbụl ahụ tina mfe aka esozina m abịa mma Nkechi ihe hazi eso m gị na ụmụazị nọdụ ya ka m jee mma Nkechi gị na ụmụazị nọdụ ya ka m jee pụta ebe gị rapụta mgba aka m ji ụgwọ ụlọ 2 months adịghịkwu na m jee ebe a ndị a ga-ebu ime ahịa m resị ahịa nọrọ ọfụma ka ị na-abịa ka igwe mebiere m ihe akwụrụ m ụgwọ akwụkwọ mma Nkechi biko si na-akụ a na-akọ ihe a na-akọ so ụmụ ibe ihe anyị bịara bụ ihe ọzọ so okwu na ịghọtaghị ihe anyị bịara ebe a ịghọtago so ihe anyị bịara bụ to commercialize the ideology ndị Afrịka na-eme ihe a na-eme ọ naghị aga n'ihu because ha ghọtara the game ụmụ ibe onye bụ the problem we master the game already so we are going to the next level. It's all about a revolution of the Igbo culture, evolution of the Igbo culture ihe anyị nọ ọdịnala Igbo to the maximum ụmụ ibe Obama kọpịrị Trump kọpịrị nke ọzọ sị ya wụ Cameron kọpịrị France kọpịrị why anyị ga-eji agba last must we be last ndị mbụ anaghị agba last anyị bụ ndị mbụ and anyị adịghị ready to carry last. So ụmụ ibe ghọta na ebe anyị na-eje bụ ndị ọdịnala ndị ndozi ọdịnala na ebe anyị na-eje ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ka ọ dịrị ikwu mbe dịrị ibe mma ka ọ dịrị oke mma dịrị nwunye mma ka ọ dịrị ụmụntakịrị mma dịrị ụmụ okenye mma. Ụmụ ibe ana Igbo adịrọ mma ana Igbo adịrọ mma ụmụ mmadụ asị na ya onwe ya asị sigodi mmụ na ị na-abata vileji na ka ime ya agbaghị asị kedu ihe ị na-abịa ime isi mma enweghịzi m ọrụ ọ sị gị na ọdịdị ọwụ na striti gị lahụ ọ ga-asị gị nwa m ọ bụrụ na striti gị lahụ don't come here ị na-agba Naijiria ọ ga-asị gị nwa m don't come here ụmụ ibe ọ dịghị ka ụnụ aghọtara ihe a na-akọ sef ụnụ aghọta ihe a na-akọ ụnụ aghọta ihe a na-akọ ihe anyị chọrọ bụ anyị mesie ọdịnala bifo anyị eme ọdịnala 1 year practically nwanne ụnụ ga-afụ chenji ụnụ ga-ahụ chenji na-eme ahịa dị mma na-ere onwe ya anaghị ayọ kọstọma ayọ nwanne ịkpọsa ezigbo ahịa nwanne ere ahịa ụnụ akọmplen si na nwanne kpọsa na ezigbo ahịa ụnụ ga-ere ahịa a ga-achọ ụnụ achọ wee bịa ịwe ọdịna yosef ndị Igbo niile n'ebe ha nọ n'ụwa ha ga-abịazi n'ala Igbo o nwere ihe anyị ga na-ewepụta n'ala Igbo aha ya agaghị ebi wee jasa asef sọsọ n'ala Igbo ka a ga-ere ya so n'ala Igbo ịchọgo na eje na Asaba ị gaghị afụ ya olesi bịa n'ala Igbo gba dị transpọtụ ịgba transpọtụ ịkwụ ụgwọ họteelụ n'ala Igbo ndakụ n'ala Igbo wee rie iwe nwee ike iwetakwa n'ala Igbo otu a ka esi eme kọmasị nwanne ahịa na-aga from ndị ọdịnala ndị ọdịnala the benefit ndị ọdịnala ndị ọdịnala ọsọ ya bụ nọ mmadụ ise ka ọ ya aga mmadụ ise ahụ ga-eprodusu dị ahịa ahụ ndị ọdịnala mmadụ ise ahụ ka gbarazie ka mpe fọma na mpa Nkechi ga-aji gaji bịara ọdịnala ebe ọ bụla ọtụrụ ọdịnala ka esi afụ ụzọ nwanne mpa Nkechi na mpe fọma wee come talk and join because nwanne eji akwụkwọ anya isi ụmụ ibe eji akwụkwọ anya isi ka m jụọ ụnụ o nwere onye akpụrụ chuga na ọkpụkpụ dị n'ụwa ndị mmadụ na-anwụ na Mediterranean Sea na-anwụ everyday Mediterranean Sea ka a na-anwụ maka gịnị ka eje Europe kedu ihe ọ na-eje Europe ime nwanne ọ na-eje ebe ihe dị mma nke ihe dị attractive ọ na-eme attract the fastest atom generate the fastest vortex that is nature. Window 11 ndozi ọdịnala window 11 nwanne inwe window 11 ọ bụghị mmadụ ya agwa gị ma ọ bụ date onye nwe window XP ọsị window ibe ihe ọ bụla ichere imepe ya pipi ịntanetị asị gị na nke a ọ dị na window 11 nke a dị na window 11 nwanne ọ bụghị mmadụ ya asị gị na enweghị ihe na-emenwu n'ịntanetị ọsị Ifeanyị na enwe ihe na-enwe n'ịntanetị ọsị agịrịkwa mere ọsị ọ window 11 nke a na ọsị oke ya ka m na-eyuzu XP ọsị oke XP ka ị na-eyuzu nwanne chenji elu ọ window 11 ka ihe na-eme na ọwụghị mmadụ ya agwa gị chenji eto window 11 nwanne that is nature so ndị Igbo unu awọrị n'onwe unu mee ndozi ọdịnala unu aba window 11 ndị ọzọ ahụ na-achọba ndị ụka ma ndị ọrụ anụ ma ndị ihe niile they will come all of us brain anyị arụghị ọrụ because ha bataghara na ndozi ọdịnala brain ha arụghị ọrụ ọ bụzi mmadụ ya agwa gị ọ ga na-aga aka onye ọbụla na-abụghị ndozi ọdịnala ọwụ mmadụ ya agba ya ị ga-adabe nwa bekee na bifo ị nweta nwa ihe ebe a nwanne olesi bụ nwere interest ịbịagoricha inweta akwụkwọ sị gị n'ogodo onye obodo ha
ị ga-alụgodo onye obodo wee nye gị akwụkwọ mgbacha ekiri na ichere ha dị iberibe ịkpọ ihe nwa ha for free nye gị akwụkwọ for free ebe ka ọ na-eme ebe ka ọ na-eme na ndị Igbo isi ga-ebi nsogbu adịghị anyị asị gị ị ga-anụ onye Igbo ịnụ onye Igbo anya nye gị akwụkwọ ịbụ na ịnụ ha anya anaghị enye gị akwụkwọ. So ọ bụ ngwa ya create the ideology that favors you. That ideology ọnya nwa ga-eme gị bụrụ mmadụ. Ọ bụrụ about because your ancestors did this, I want to do this, I want to... No, you have to create the commerce yourself. You have to create the commerce. Use existing information to create commerce. All the same phone aha ụrụ ma Nokia ahụ buru ibu. All from Nokia ahụ buru ibu ka esi wee rụọ ihe a na-akpọkwa today Samsung ma this iPhone ma Apple a niile. All that the same old phone. All the same old story. The same anwụ, the same ọnwa, the same kpakpando, the same mmiri, the same ọkụ, the same electromagnetic wave field, the same. Ọ never change. Ọ naghị echenji by the time echi. Ọ bụ your brain ihe na-echenji your brain. O kwesịrị na-echenji. Your brain na-echenji ụmụ ibe. Anyị ka na-ebido okwu from next week anyị aba call ụmụ ibe. From next week anyị aba program. Anyị also finish ngwa egwu anyị na ụlọ fụrụ ya. Anyị finish go ngwa egwu anyị chapter 1 aga na anyị ga-aba chapter 2 ụmụ ibe. Ndị ndozi ọdịnala kwadobe oruo n'ọmụme onye agba n'ọsọ a ga-abanye ọrụ. Oge ọrụ erukwene commercialization of Igbo city, Igbo land commercialization. Unu ga-afụ na Igbo bụ ike. Michael Okpara na ndị otu ego and ask them na nini. Go to cemetery and meet Michael Okpara and jụọ ya ajụjụ. See how did you did it? Jee jụọ Mbakwe how did you did it? Ụmụ ibe anyị nọ na 24th century. Mmiri a na-aba anyị n'anya. Mmadụ nọ na mmiri ncha na-aba ya n'anya na mmiri. Mmadụ nọ na mmiri ncha na-aba ya n'anya. Na nwanne if country don't have president no problem. Obodo na-enwe president enweghị na-eme ha. Iko Belgium nọrọ how many years enwe president? Nigeria how many enwe president? Even America now, if Trump abụ president, America will stay like that na-ejekwa ebe ọ na-eje. Ị gaghị ama na enwe ihe na-eme DSF. So ihe ahụ na-afụcha illusion nwanne. Ihe ụnụ na-afụ everyday president apụtakwa ọta ịkọtu ọnwụ na president ahụ anọghị ebe ahụ for 100 million years. Nothing will happen. People will live their daily life like as if nothing happened. Ụmụ ibe anyị abịa ebe ndị ọdịnala adịgo bụ na ya abịago. Anyị bịara ime ụlọ mma ndị Igbo all proud because ndị Igbo bụ ndị na-egbo mkpa. Ofu onye rụta mmanụ ozuo ọha ọnụ. Ndị Igbo si na ofu aka rụta mmanụ ozuo ọha ọnụ. Anyị anaghị eme ka onye ọbụla towe mmadụ mba, mana anyị na-eme ya ka iwu danem Igbo ka ọ ghara ịnwụ. Danem Igbo mkpa sọsọ obodo na-aza sevio n'ụwa niile, sọsọ obodo afa ha bụ sevio. Igbo mkpa igbochi ihe to save to solve. Ọ bụ ihe kere. This is why we are created. Ọ bụrụ onye kere ụwa kere Igbo ka o wee na-egbo mkpa ebe niile. Osisi eji ama aka abụrụzi osisi eji aka ọnụ. Ụmụ ibe mba nụnụ ụnụ adị mfata nha akọ ja nsogbu adịghị ka emechie okwu nke taa. Next week ụmụ ibe a ga-emepezi igwe okwu ka ụnụ kwuru ọnụ. Emepe igwe okwu ụnụ ekwuru ọnụ na o nwere nke ịma eme gbọọrọ anyị kọwara ụmụnne gị. Enwekwara ozi ọma ị chọrọ ịgbasa ka ụmụnne gị nọ ya na mba dị iche iche. Ndị ọdịnala kwadoro akwado wee bịa ịgbasa ya n'izu ụka na-abịa abịa a ga-ewepụtara ụlọ igwe okwu. WhatsApp free of charge, anaghị akwụ ụgwọ na WhatsApp. Imo anaghị akwụ ụgwọ na Imo. Skype anaghị akwụ ụgwọ na Skype. So inwe ha na telefon ndozi ọdịnala izu ụka na-abịa abịa ụnụ ga-akpọpụ anyị n'ụlọ ebe a. Nakwa na-akwadobe maka commercialization of an Igbo. That 12 months ahụ na anụ ọnụ ya 12 months ahụ celebration. Enwere ihe m gwara ụnụ mgbe mbụ. Halloween bụ ilo mmụọ. Ọya bụ ilo mmụọ. Unu emefuzine time for nothing. Ilo mmụọ Halloween ndị ọdịnala pa adịghị eso ngwa ya. Anyị agbaghị ihe anyị ga na-eme mbụzi ahụ. Ọ ga-enye 70% Igbo economy that day based on observable science. That mbọsị ilo mmụọ ndị ọdịnala na-achị mmepụta na 70% of ndị Igbo ga-abụ beneficiary of it. Can you imagine? 70% of ndị Igbo benefit in ordinary ilo mmụọ, only one day ilo mmụọ. Halloween ndị ọcha na-eme ime ego ha na-generate a day
that day Halloween a imo ego one nwa bekee na-ejerate na that Christmas shopping. Imo ego one nwa bekee na-ejerate na Christmas shopping. Ụmụ ibe anyị gara na mmiri ncha na-aba ya anya ụmụ ibe udo dịkwa arụ ka ọ dịkwa na echi mbọsị nta ka anyị chọọ na Owerre nchi mbọsị onye ori ga-akwa nne ya ka ọ nna ya ka anyị chọọ na ihe anyị furu efu udo dịkwa arụ na ụmụ ibe ka ọ dịbakwa ọ bụrụ na echi onwe ka o si wee dị anyị ga-apụtakwa ọ bụrụ na nwere ka o si wee dị ọ dịbasị izu ụka na-abịa bụ otu anyị si wee kwuo isi enyi ike ụmụ